chelunkalugi inine Owa chelunkalugi inine Nwunye di m dị njọ ini ejiri m kuru mmiri na-enye nwa ini asị m kwa ya ụgwọ mmiri nwa ini mmiri njuru na-enye mgbawa na-eti ini mmiri njuru n'abalị mgbe amụma na-egbu inine melu mebere inine melu mebere inine owa mwa chelunkalugi inine owa mwa chelunkalugi inine nwunye di m dị njọ ini ejere m kuru mmiri na-enye nwa ini asị m kwa ya ụgwọ mmiri nwa ini mmiri nchuru na-enye mgbawa na-eti ini mmiri nchuru n'abalị mgbe amụma na-egbu ini n'elu m ebere inine n'elu m ebere ini Igbo ndị ọma ekene m ụnụ onye na anụ ya bụ Nwaada Udonwa Chinwendu abụ m onye Nnewi South nke dị na Anambra steeti tata bụ mkpụrụ ụbọchị 20 n'ọnwa nke ise n'afọ bụ 2022 ahịa Nkwọ ka mkpọta kpọtara anyị niile ihe ọma ana m ekenekwa ụnụ niile ndị niile jikọrọ aka ọnụ wee fụ na anyị na-eme asọmpi a wee na-akwalite asụsụ Igbo Nwaada Amarachi Atama ana m asị gị jide ka iji Chukwu gọzie gị nke gị akọla gị asụsụ Igbo agaghị anwụ na taa n'ihi na ọ bụ asụsụ ndị nna nna anyị ha anyị bụ ndị Igbo na-asụ Igbo na-eri Igbo tata ihe anyị na-eme bụ akụkọ ifo bụ akụkọ nke si n'aka ndị nna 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 anyị wee rute anyị aka o yi esikwa n'aka anyị rute ụmụ anyị aka ifo shakpi nkịta nyere akpa nsagbụ n'ọhịa akụkọ ifo anyị na-akọ tata bụ akụkọ ihe mere nkịta ji wee bụrụ anụ ụlọ mgbe ezi dị n'okwu ụkwa mgbe enu bụ ala ọsa nkịta na ụmụ anụmanụ ndị ọzọ niile bi onwe ha n'ime ọhịa nkịta na mmadụ ebighọ ha nwekwara onye bụ eze ha bụ agụ bụ eze ụmụ anụmanụ agụ ahụ nwekwara nwa nkịta ya na ebi ọ na-abụ ojewe ịgba nta ọkpọ nkịta bụ nwa be ka ụbọchị na-aga agụ na-eje nkịta be ya na-eso a na-agbata nta na-egbu anụ ha na-eri n'ime obi aṅụrị wee ruo otu mgbe nnukwute ahụ wee daa agụ nke mere na ọ na-azị eje nwụzi mgba nta agụ wee na-agụ ya na nwa be agụ gụgidere ha wee ruo otu ehi echiche ọjọọ wee baa agụ n'ime isi wee kpọọ nkịta be wee sị abịa o nwere echiche ọ chọrọ ihe ha chọrọ ka ha mee ihe o chere nkịta be wee sị ka ha mee ya n'ihi na ọ bụ ihe nna ya ukwu gwara ya ka ọ na-eme ọ naghị agbawa okwu ya agụ wee jee n'ihu be wee gwuo olulu wee were ute wee gbachie ya nke a mere anụ ọbụla pụta anụ ọ dakpunye n'ime olulu ahụ egbuo ya ma rie ihe a ha na-eme wee na-aga n'iru na-agalụ ha ọfụma mana ka ihe a na-emezi oke ihe bido mewezi n'obodo ụmụ anụmanụ ọ na-emezi anụ afọrọta echi ama mfụzi ya nsogbu wee na-adịzi ụmụ anụmanụ ndị ọzọ wee na-asọ gịnị na-emezi kedụzi ihe na-eme anụ afọrọta echi ama mfụzi ya ha wee si na ha ya akpọ nzukọ kpọọ ụmụ anụmanụ niile ka e wee manụ otu mmiri a si wee baa n'opi ụgbọgọrọ wee ruo ụbọchị nzukọ a agụ wee si na ahụ adịghị wee dunye nwa nkịta be si anya gawa na o jee na nzukọ a ya gedo ntụ ọfụma wee nụta ihe niile anyị ekwu ka e wee marụ na onwego onye na-alụ n'ọha na-eme ihe dị otu a ya jee ọnụtacha ọbata ka ọgwụ ya nkịta wee kwe wee ruo na nzukọ ụmụ anụmanụ dị iche iche wee na-ekwu ka o si wee dịrị ha wee na-ajụzi ọ bụ gịnị na-emezi kedụzi ihe mere ụwa ji abụzi chife ahazi afọ ụfọdụ ụmụ anụmanụ wee kata nkịta wee sị ha na oyi ekwukwana ihe mere nkịta wee gwa ha na ọ bụkwa na nna ya ukwu na-eme ihe dị otu a na ọ na-eme anụ pụta na onye ọbụla nwere chi ọjọọ ụbọchị ahụ ọ dakpunye ha egbuo ya ma rie mana ọ yọkwara ụmụ anụmanụ ha biko onye ọbụla tụọ ọnụ ya nga onye ekwukwana na ọ bụ ya kwuru onye asịkwana na ọ ya sịrị n'ihi na nna ya ukwu n'ihe dị otu a n'oyi egbu ya ma rie ya ụmụ anụmanụ ndị ọzọ wee kwee nkịta nkwa wee kenee ya ọfụma wee sị ya na o mere nke ọma wee gwa ihe dị otu a na ha ga-ebidozi ị na-eme ihe ha kwesịrị ime ka agụ ghara inweta ha
nkịta wee kene ha wee gwa nna ya ukwu na mgbakọ ha jelu gara nke ọma na onweghị onye na-atụ ha aka n'ihe na-eme n'obodo. Agụ wee ṅụrịa. Ọ na-emekwa chifo ọpụta n'ihu be ya makpuru. Ọ na-echezi anụ nwere chi ọjọọ ya agafeta ka ọ gwa ya bata n'ime. Ihe a na-agazi ụmụ anụ bidoziri tụbazie ya egwu nke pụtakwa okenechaa ya o si n'akụkụ wee gafewu wee gaa ebe ọ na-aga. Ka ihe a na-emezi agụ bidokwa agụwa agụ nweghezi anụ na-adabanyezi n'ọnwụnwa ya. Wee ruo otu ehi mgbada wee pụta wee kene ya dịka ụmụ anụmanụ ndị ọzọ niile si ekele ya ka nkene ya ka ha si ekele ya. Nna m agụ ndewokwa ka anyị nenebe agụ. Nna m agụ ndewokwa ka anyị nenebe agụ. Ọ bụ onye na-ekele agụ ka anyị nenebe agụ. Ọ bụ onye na-ekele agụ ka anyị nenebe agụ. Ọ bụ mgbada na-ekele agụ ka anyị nenebe agụ. Mgbada bịa ka ite bịa were ọjị ka anyị nenebe agụ. Mba mmanya taa ka anyị nenebe agụ. Ọ bụ gịnị kpatara ya ka anyị nenebe agụ. A sị na iburu olugba nye ya ute ka anyị nenebe agụ. Ọ bụ onye kọrọ gị ka anyị nenebe agụ. Ka anyị nenebe agụ. Ka anyị nenebe agụ. Mgbada wee kenesịa ya nkịta agụ wee jụọ ya kedụzi onye kọrọ gị ihe dị otu a. Mgbada wee mechie ọnụ ya wee kwucha ihe ọ na-ekwu. Ụkwa ha agwa agụ onye gwara ya wee si n'akụkụ wee ka chi fokwalụ. Anụ ọzọ wee pụtakwa, anụ a na-akpọ ọbọgwụ wee kenekwa agụ dịka esi ekele ya. Nna m agụ ndewokwa ka anyị nenebe agụ. Nna m agụ ndewokwa ka anyị nenebe agụ. Ọ bụ onye na-ekele agụ ka anyị nenebe agụ. Ọ bụ onye na-ekele agụ ka anyị nenebe agụ. Ọ bụ ọbọgwụ na-ekele agụ ka anyị nenebe agụ. Ọbọgwụ bịa ka ite bịa were ọjị ka anyị nenebe agụ. Mba mmanya taa ka anyị nenebe agụ. Ọ bụ gịnị kpatara ya ka anyị nenebe agụ. A sị na iburu olugba nye ya ute ka anyị nenebe agụ. Ọ bụ onye kọrọ gị ka anyị nenebe agụ. Ka anyị nenebe agụ. Ka anyị nenebe agụ. Ọbọgwụ wee kenechakwa agụ. Agụ wee si anya bata n'ime ya bịa were ọjị wee si na ọma nta. Agụ wee si ọ gịnị meziri wee si agụ na-asị na iburu unu wee gbanye ya ute. Agụ wee si onye kọrọ gị wee mechinata ọnụ ya okwere agwa agụ kwuo ihe o kwuru n'ime obi wee tụgharịa gafere. Ihe nke a wutere agụ nke ukwuu. Ka chi na-efo agụ a na-agụwanye ha ọ na-atazi arụ ọ na-asị ọgịnịzi kedụzi ihe na-eme. Wee ruo otu mgbochi udele wee pụta. Anụ a na-akpọ udele isi agbọ ncha bụ anụ jọrọ njọ nke ukwuu. Otu onye si too ogologo ka o si akụ asịrị ọ naghị ezonahere mmadụ ihe. Udele pụtaziri wee kenekwa agụ dịka ụmụ anụmanụ ndị ọzọ si ekene agụ. Nna m agụ ndewokwa ka anyị nenebe agụ. Nna m agụ ndewokwa ka anyị nenebe agụ. Ọ bụ onye na-ekene agụ ka anyị nenebe agụ. Ọ bụ onye na-ekene agụ ka anyị nenebe agụ. Ọ bụ udele na-ekele agụ ka anyị nenebe agụ. Udele bịa ka ite bịa were ọjị ka anyị nenebe agụ. Mba mmanya taa ka anyị nenebe agụ. Ọ bụ gịnị kpatara ya ka anyị nenebe agụ. A sị na iburu olugba nye ya ute ka anyị nenebe agụ. Ọ bụ onye kọrọ gị ka anyị nenebe agụ. Nwa nkịta iji eje nta kọrọ m ka anyị nenebe agụ. Nwa nkịta iji eje nta kọrọ m ka anyị nenebe agụ. Udele kwụsịrị ihe dị otu a. Nnukwute iwe wee waa agụ wee sị ya na ọ bụ nwa nkịta ya na-ebi n'ahụ na-esinụ. Nnukwute iwe a were ya wee tie ka ọ na-atụgharị ka o gburie nkịta. Nwa nkịta etipụ n'afọ wee gbawa. Ọ na-agbakwa nna ya ukwu agụ a na-achụ ya. Nkịta gbagidere ọsọ wee gbakpuru n'usekwu ebe ndị mmadụ bụ gbakpuru n'usekwu nwaanyị na-esi nri wee nwaanyị wee kpuchie ya. Agụ wee tụgharịa wee nawa. Chi wee fo. Nkịta wee sị mba na ọma nnaghachizi n'obodo ụmụ anụmanụ maka ọma na ọ na nna ya ukwu agụ ya egburu ya ebe ọbụla ọ gbaji maka onweghị ebe ọ ya agbaji. Agụ bụ eze ụmụ anụmanụ onye ọbụla na-atụ ya egwu. Onweghị ebe o jere agụ ama mfịa wee jide gbagbuo. Wee sizie na bidozi ụbọchị ahụ na ya na ndị mmadụ ga-ebizi
wee bidozie ụbọchị ahụ wee gawazie. Nkịta na ndị mmadụ wee bidozie biwazie. Nkịta wee bụrụ anụ na ifochakpi wa na alụkwa